Agbamono ego enwe ike gwụ agwụ n'ala Igbo. M gwara unu ya, money, owo, kwudi, cash onwe ike gwụ agwụ n'ala Igbo. Ego ga-adịgide n'ala Igbo, and aṅụrị ga-adịgidekwe n'ala Igbo. Ime ọgụ ga-adịgidekwe n'ala Igbo because all are part of our tradition. Ịbịa mmemme awọ ikpere ga-adịgide n'ala Igbo, ma ọ masịrị gị ma ọ masịrị gị, because ada onye mere ibi ya fụọ jee gba mbọ kpata ego were eji mere ha ọ sọrọ gị ha. Ọ dịghịkwa n'izi because asị onye eme ka ọma asị too ya. Ọ dịghị izi ịkpafuta bọndụlụ ikpere mma nwoke ga-ewere ji mere mmadụ ibe gị ọgụ na-adị n'ọrụ ọ gara gị nwanne m nwoke nwanne m nwaanyị. Ọ dịghịkwa n'izi. Ọ dị mma onye eme ka ọma sị too ya. Ọ dịghị izi, my brother, my sister. Ọ dịghị izi. Nwanne m nwoke iwe onye mma ego iri na mmemme awụghịkwa nwanne ji ọnụ kwuo iwu dike ịkpafuta